Lobodo na-egwe mmanwụ jere Igbo tolu ịmana madigwe ka mụ na-adị adị ezumezu gị ka eji emeri iwe dị ike ụlakụla ka eji aratago na akpa ike wele nwayọ kenọbole ineruo ma anyị bụ ka eze na-adị ndị nwụrụ anwụ ọkwazi nwa dibịa nwa arụsị onye ọbara tune na ebe n'ama na-egwe m eze ọma Mbem nwa na-ekwu okwu ya mmanwụ ndị ọgbara tichara iwe nwụọ n'iyi mmanwụ ọgwa m jee mawa na-ekwe nụ n'ama n'ige ebe m ntị na mụ ji akọrọ gị ntọ na ọganiru eje m akọrọ gị akụkọ ka mụ si ije mmanwụ na anị Ọnịcha ke malụ maka na achụcha n'ụzọ naba n'ebe eziokwu na ofu okwu ka nwa mara ibe ji emere ibe isu n'elu n'igwe na-agba ofekegharị na-ekachi avọ ji ivo mụ n'anya maka na ọvụ mụ bụ ibe atụrụ ụbọchị ụlọ evu ụbọchị abụọ kolikoli na-ekachi avọ ji ivo mụ n'anya ama eweli nwayọ gbawa mụ asị mụ na mụ ji eje anọ Ọnịcha ka m kwuo na ive dị nta kwuo na ive dị nnekwute ha na nwa ka mụ na ọchịala ọyọkọ ndị eme mmanwụ chiele ebiri ndị agbara onwe m aba wechebe na anọ Ọnịcha ka m kwuoru chi m okwu ha na nwa ka mụ na ọjeruo na anị Ọnịcha kwuwe na okwu mmanwụ ekwucha m okwu mmanwụ jeri ka nnara onwe m mma otu Ọnịcha weli nwayọ kwuchie nụ mmanwụ eziokwu n'ịma na otu ọ na-ara asị ndo na-ejekwa eji nwayọọ bido n'isi enwe nwayọọ gwuchie nụ mmanwụ n'ama emere m ịkwapịkwata pịsị ọkwapịtakwa anyị egburu gị salen ka ya ga-ebere gị akpa ndị mkpụrụ mmiri na-anwa esi eme nya bụ ibe mgbe eji mara fonu ntị n'azụ akpa mmanwụ ama anụ korikorio mgbe eji marakwa waleti ntị n'iru akpa arịrị ji kwaba nụ mmanwụ he na nwa ka mụ na ọjụọ na onwe m ajụjụ eziokwu na ojere mba gbara aka nata na ọ dịkwa ntị njọ nwere nwayọọ chịkọtaba ego nwa m metere na mmanwụ achịkọcha m nya bụ iwe wee nwayọọ gbajebe na emeka ọfọ ka nwee nwayọọ gote na ụfụ na ọfụrụ maka na ojere mba gbara aka nata ọ dịkwa ntị njọ enwere ife njikwa wee kwuo nyawa okwu maka nwoke mụta iji ụgwọ nwunye amụta na ọ nọ n'ụlọ kwadebe mereme ejeruo m bataruo na emeka ọfọ ebe m ji ego na ụfụ na ọfụrụ ndị ọsọ ya wee mee nụ karịa ejeri ịkpọwa mụwụ mmanwụ ịmara ekwute ọkpọkpa ejeri ikwute anụ nyarịnya ekesapekwa ọnụ si makwa anya nju eji ego egote nzu si were nzu debe maka ndị nwụrụ anwụ maka arụsị nwe mmadụ wee nwayọọ nwekwa ikpo nzu amaka arụsị aga na aka na-abụ ka eji evu nne ọkwa nne nne nwa ka eji wee nwayọọ kwuwe na ụmụnwụ mmanwụ esoro m onye ọsọ abịa wee nwayọọ jebe na achọpụ korikori ejere wee rute ewetara m vivo debe m n'iru ewetara Redmi debe m n'iwu eweta Infinix debe m n'iru asị m kenu nke mụ ya nwụrụ n'aka eziokwu na mụ na Infinix a na-ara adịrọ na mma na vivo n'ọkwa na fonu ụmụazị kolikoli vivo n'ọkwa fonu ụmụaka fonu ndị na-etonite etonite eji eme nganga na-egwugwu nwe nwanyị si ya ha welele dị ime ike nye m n'aka ha na nwa kezi wele dị ime nye m n'aka enene m nya bụ ibe wee nwanyị onene fo batrị pasentaji nenecha nenive niile dị na fonu wee fụ na fonu dị ọfụmarị enwe nwanyị ọkwuve na okwu ego a na-ekwukọta nya bụ ife asị m na mụ ya akwụ na 30,000 na-ekwukwu nwe nwanyị obewa alịlị gwawa n'ọkwa 15,000 ya ka mmanwụ jikwa n'aka alị nweka ahụ emere m si ma ekwere m na mmanwụ a na-ara enwere ego chacha maka okwu karịa n'obodo akpọ na mmanwụ mmanwụ ekebekwa ụtụ n'obodo ekenyekwa olie mmanwụ mmanwụ onye ka ndị akọrọ na ọnya bụ ive ka mmarị ha na nwa ka mụ na ha si kwuwe nya bụ ive asị m ngwa na m weta nke eji ka wee nwayọọ mere m invọsụ kolikoli ewere m nya bụ ego nji wee nye nha n'aka nwere Redmi ijidegbodi n'aka arị ewee m nya bụ Redmi ijeri ka nnaba na-akpọ ọla ofe onye wee nwayọọ gbawa m izu eziokwu n'izu karịkwa izu onye ovekwe nne na ọkwa nna nwe nwanyị ọgbawa m izu na mụ welu ya bụ Redmi ka njeri debe na nya bụ Redmi na anya adịrọ mma na mụ gwara ka anya m vivo na ọ bụ nya bụ original fonu kolikoli nzi ya ma Redmi ọ dị mma ma ọ dị njọ nya ka mụ ya eji wee na-akpọla nya chala m n'ụzọ ka m gaba onwe m ọ tụnyere nya bụ ive na-ewe nwayọ ọkwukọta na ọnya bụ ive nya bụ okwu wee sebere n'okwu ọ mara na amụwụ mmanwụ na amụ bụ isi ekpo ọnwụ ewere m nya bụ Redmi ka nnaba nụ n'ama asị m na mụ bịa na mụ ji eweta na ọnya bụ ive ka ewe nwayọọ nene ma onwe traka ka ewe nwayọọ nene nya bụ ive ma o nwere ụtraka ka ọ ya bụ nwelu nya wee na-anọ n'ama ka mụ ghara inwe nsogbu ọbụla n'ime ya
nkwe na-ekwe anya nwere nwayọọ jebenu ka eje nene na ụnya bụ ibe ewetakwuola ofufe na utinyekwuo n'ime ya ha na nwa ka anyị na ọrụ onu n'ebe a na-enene nya bụ ibe enenesi anya bụ ibe ọ sị na fonu m kwụrụ ụgwọ ya na ọ bụzi traka n'ime ya na mụ jee were nu nke ọzọ ka m nwere nwayọọ naba na akpọọla m na nke nwa ya dị mma kama na mụ ya chaji ya complete days ka o wee rụọ ọrụ na nwa ka mụ na ọjụọ nha ajụ fon ahụ achaji 3 days ka o wee lụwa ọrụ ọ dịzịkwa mma ka mmara na amarị na nwa ka na ọkwụwe na mmanwụ asị m na mụ welu nya ka nnaba na akpọọla m na nya bụ fonu na ọ dị mma na-ekwukwu na nwa ka mụ na ọweru nya bụ fonu na akpọọla m achaji amịa complete 3 days o weta ọkwụ chaji kwori nwa nwa ike o wetara ọkwụ na nwa ka mụ na ọmarụ n'eziokwu na mmanwụ na ma bakwa n'ụwa nchansị ikorikori bịa ka mụ ji bụrụ nya bụ akụkọ wee bịa n'ama ka m nwere nwayọọ kparụ ndị be anyị aka